see what it says on it? No, it's without the glasses. You can't see it. Well, Super moist. Well, below that, to the right. Devil's what food? Oh my God. How did that happen? How did that happen? Remember that? Dad, you can be in it. Yeah. You got beans? Macaroni? You like macaroni? Yeah. So that's mine. So that's mine. Okay. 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 So mine's complete. So that's what we found it? So this is what he should wear? Yeah. Yeah, you tie the wrapper. And I have the wrapper here. You have the wrapper here. Are Usha and Dave gonna wear theirs? Yes. You want to? You're supposed to wear. I'm not even wearing my own. It's too bulky. What? And it's long sleeve. What's that? Oh my blouse, but I don't want it. I brought two. So you know we found it in here. Mystery I have solved? white t-shirts. Maybe I shouldn't wear that. Yeah. If you want to. Okay. If you want to do it. I'm wearing a white button-up blouse. Yeah. This is. I have guys. This is too hot. For us, but it's too hot. Long sleeve. Mine is a very thin white. I can't deal with that. I usually side with fashion over. Okay, this is Oh, mine. that's fine. Anyway, I cannot put that. Mama no. Mama no. Oh my God. Oh, come on, Pana. We're question no. No more Dika. I didn't do any show no chief jubilant Dika. Very much ruler acting the Dika. Take over. Chief Otoni. Chief in the west. Let's stop. Engineer Michael. Dad's sister says you should Oh, go to anyway. the front. What you do I what want you think is the best. data protocol. I hate people just not throwing directions. I had to go to the front. Okay, you were a paranya. So, I am the perfect. That apart. Now, three mom and a wife. For one singular thing. Which is another one. Apara. And then there are no. You can capture. The day pain and then them on no. I don't know what you can do. And from lawyer to John office for 27 years. The people with their roots. Who know who lives alone? I know Umuagbai and I talk to Umuagbai. If the number, yes. But their spirit, no Umuagbai. More, no Umuagbai. So now I'm doing Umuagbai too. Now I don't know when you're mama. But this, Bakota who are so alarming. Bakota who are so no one. If I was on the imaginary fear, how do we have to make it now? How do you make it? We does not exist in any way, no matter. In Chetara, Papa is doing the business, I know that one. One more to know my Wapara, but 3 million, a cracker. Whatever, why you are back like my father with the faith, which I'm not. And now, I'll be it. Then I want my one name of Bible. What they did to know my Bible, I'm not below. So, no Diga did away. No way prominent compound. We've got for this community. But by today, one and young, one also, but I get one day, one boy, as we go and record them. But the legacy, you go on the Umuagbai, no mind, no matter. Dash! One of what they take to this place. I don't want to go. Good people are not ways.
oge kwụsọ na-elekọta anyị ime ụmụ ya ọnọdụ ihe ọjọọ na-eme ọnwụ na-adị mgbe ọ bụla gara nga akpọ kpee ekpere Chineke ke n'ọdụ o nwere ike izi onye ozi na-arụ ọgụ ebe anyị nwere ike ime ọnwa stọp anya ruo n'ala n'ihi oge mmesi so m na-atụ onu mma nye onu mere o butete eji onu ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ nye oge eji kwụsị mgbe anyị nwere okwu mgbala ebe dị wụ ọ dara ada ọgwụ aja abịa makasị anụcha maka ime ọkọnkọ ebu uche gara ime ọkọnkọ n'obebe ya ọ chifiela nke ndị nchi eziri ozi si ọ ga-abụ etinye ọhụrụ okpere bụ uche ga mee ọka na nke ọ na-emebebe ya nne na nkwado ebu uche polisi onye mejekwara polisi emegharị David na kpere ọtụtụ ndị amara n'isi ndị Umuagbai bịa steeti ya n'ama ugbo bụ ondoluka nkwa emepe ugbo mgbara ọhụrụ bifo ndị ime ya ejuzuwa wee pụọ na town hall mgbe a rụchara kwa 2010 m nwarịrị ya eti ya AC mechicha na-emechi emechi n'ichie gasị dị njem ọ si nwa nkwọ ọ tọrọ mma ọtara ihe ntụ oyi ya bụ na nke ọ na-atụ oyi etikwala dị air condition ọ na-atụ oyi emechikwala kwa ụzọ ike o butere emechi ụzọ ndị na-abịa leti na apụtara etere ọ ndị mere Umuagbai na-emechikwa ogbumgbara ọ bụ ihe mere air condition jiri pụọ so when you continue change ikewechiche gbasara esi olu otu wa jiri dị o ji zie ozi si etikwala condition o ji zie ozi emechikwala ụzọ so onye na-akara ndị nwe ojiji afọ that experience ihe onu mere today ndị isi olu nke na-nke wetara obi ụtọ onye na-enwe identity mgbe anyị na-eto eto ọnụ okwu ọjọghị n'ụkwụ ka anyị otu okwuke ndị mụrụ anyị pụta akwụkwọ anyị ugbu ọnụ okwu ọhụ papa ụzọ ọnụnwe ike ọnụrụ ọrụ ya otu m nọ n'ihu anyị mmere foundation ịrụ hall n'ụlọ for almost 15-20 years nwee ike nwere ọdụwa ihe ntara ka na amama commission 2 days after m jide hall ọ na-eche mgbe njekere ma mbada njekere ma mbada ọdụ amụjekụ hụ anyị ebe akụrụ chọọ ya dị ka ya kpara aka mmadụ arụpụta tụ so ndị nwe ojika n'akara ụta onumeghere ụzọ ụmụ ọnụ dum ndị rifọs bunye anyị isi market ndị ichie oche ejiji mekọrọ ọtụtụ ụzọ nri gaziri omu ite ọnụ kwari ụkwụ ụmụ ndekọ ọzọ ụmụ ọkụ ịkwari ndị ụkwụ ụbọchị ọdị ya gwa ndị adịghị n'ọzọ ọkụ ịkwari ọnụ ụkwụ ogbu a ọdụwala iwe ịga nwa onye ichie ụmụ eze ke a na-ewere baịbụl were n'isi etufu nọ na-eme combine the two na-emenye ndị mecha ndị ichie kugbuo m ọdụọ m ajụjụ so ndị ga traditional otu mgbolokwa ụlọ anwụjọ m ajụ gaghịrị taa ndị nye mgbara na-abịnyewe n'ike ọhụ m na-azọli aga iji okwu n'ihe ụlọ ya kpee ekpere Chineke okike ike ga-eji ndị n'ụwa ya nwere akwụkwọ nsọ mgbe David nwetara ụlọ nna ya o were mmanụ nsọ gaa gọzie ya otu eke Abraham na ndị dị n'azụ bifo ya kpụ ụlọ ịga anyị ndị ugbu a anyị kelee ị ga-eziri anyị na-asị Chineke mma mma n'ụwa ikere na ihe ikere n'ime ya na-asịkwa na-ekele gị na-atụrụ mma mma na-asị otu ịkụrụ akwụkwọ nsọ na otu ọ dị na mbụ ọ ga-ịdị ugbu a ruo mgbe ebighị ebi emme and emme
Agbanyebe. Nwa agbara. Nna nwa agbara. Anyị mụrụ Benjamin n'iru ọha. Philip nwakwọ nne nna. Ọ kasịrị enye. Nna ya nwa agbara. Gbaghachi. Osoji. Ntụmụdụ ha. Agbara. Ike gwụla nwa mere survive n'ụmụ isii na-ejika mụrụ. Chineke gọzie okweghị ụlọ keeti mechie ya mụta ndị ọzọ usekwu n'ụba usekwu ikpute na ya masị ikpute taa ụmụ ojika bụ onye Igbo ndị aha ndọkị aha Umuagbai aha okuku were ọjị anọ ya eke na orie na afọrọmfọ na-enye ọbụ si onu were n'ụgbọ ọnụ kpọpụtara n'ụlọ taa imagine madam na-akpọwụta n'ụlọ ya gbara ojika teetewe n'ọkwa mmanya agbara ojika n'ọkwa mmanya nna nwa gbara n'ọkwa mmanya ịrụ ọha n'ọkwa mmanya osiji n'ọkwa mmanya gbaaji n'ọkwa mmanya nwakwọ nne na ọkasị nwanna level first tivi webụ maka etu adịbeghị n'oge mmụọ ndị ichie omume ojika dum ndị mma aha we ndị mma aha we nọ ọkọ mmanya anyị na-eme nye ọma na-akpọkpụta n'ụlọ na-asị ụta mmụọ na-adị ndụ kwere onugwu onukwerekwa ugwu onukwerekwa ihere na-ewe onukwere achịcha ewe ndị nwa na-ebe akwa ọnwụ mberede ọnwụ ụmụntakịrị chai Chineke ala nwa bụ okwu ndị n'ala ọdịnihu ojika gbara wuru ọ dị ihe na-eme okwu n'ụka ọganihu ụdị na-asị kpata nkewa n'ihu ya taa ọ ga-afele onukpo ụlọ onu n'ụgbọ izizi ochi n'elu ochi n'ala n'okpuwe ya ọnụma gara wee onye gbanwe ọnụ Michael na nwunye ya ndị n'ala bekee cheta na ụlọ dị n'ala dị meziri ụzọ meziri ụmụ ụzọ ọnwụ mberede ga-akpụwe ọnwụ nwatakịrị ga-ahụwe akụkọ ga-ahụwe oge ka nka ụmụ eli ewe ego ga-eji ụmụwe nye ha na-arịọ ọgwụ ọganihu ọmụ nwoke ọmụ nwaanyị ndị ọjọọ obi dị mara ihe a na-eme ndị mmadụ mere ọgụ merekwa mitin okumụka ada ọnwụ bụ oke ile onweta ihe ọma dị mma ihe kpụta n'uwe ojika ihe a na-arịọ taa bụ ihe ọdị permanent in Jesus name. ụfọdụ otu na-aga ahụ nke ọma mmadụ ụkwụ n'ahụ ụlọ ojika iwe ọgọ nwakwọ ndị nna nwanne nwa nwoke nna ite ete wetara ọzọ ọ dịzi ogwu nke abụọ nwaanyị nwaanyị amụ nwoke mmụọ ya so ụkwụ na ụfọdụ ụlọ otu nwoke abụọ ndị emekpụrụ na-aza n'ụlọ mmanya mbụ mmanya biko nyepụ na mbụ ọkwa ya na-ekwu ụlọ ya dị iche ụmụ obodo ọmụ anyị na-eme ha na-akpọ aha Benjamin Noah Ojika oniwe na-ebutewe gbaara nwoke ọbụ imenya obi ọjọọ nyero ego adịghị anụ ọla ute ụlọ ya bụziri ọhala symbol Ojika ọla symbol Ojika ọla unity ndị obi na-akpụgharị Ojika ọdịnihu ọganihu Ojika onye bịara ya nwoke a na-eme iti bụ nwata ụgbọala ndị a na-eme iti bụ imechide ya ọdịnihu Ojika mana alụ mmaba na agbamiri ute ebezi ya nye ọma bụ okwe ma ọ dị mma ndị ụmụ akwụkwọ na aha ndị iche ụmụakwa ndị ụmụ aha bụ nnamokobo ọgba dike ndị ụmụ ha ngwa agbọghị ya nwa agbọghọ ndị ụmụ dị iche iche ọ̀tẹ́ ọ̀mọ̀ ẹ̀rọ àgbègbè ṣe àwọn òdùdó ọ̀rọ̀ àpá agbọ́mẹ̀
Ututu ona nata mo dida e ka mo otoni mande umo obo ndolo otoni ya umo wa umo gede no ma sama na do antani no ro gole aba makrano no mo te ọfọ wọ́n yá ké bá níta wọ́n lọ yá wọ́n wà lójó wọ́n lọ dà mí òun lè jẹ mẹ́jọ jọ olójà mi ní ọjọ́ wọ́n lè ọ ìsú ọjọ́ òun bá wọn kọ́tù ìsú wọn wọ́n ká nà bí ìsú tí a lọ máa wá àti ọmọ òdìkà àti ọmọ abọ́ mi ìdìkà ni ẹjẹ́ ẹ̀sìn náà ọdí yá ma obìnrin ẹ̀dùkọ́ ọdí yá ma ń dùn ọ̀kàní na ahụhụ ike ọnwụ bekee pụọ ọrịa pụọ ọnwụ ụmụntakịrị ya azụ ịhụna ya bute mmụdịka mmadụ too ka aka ugbu a bụ ibu fọ okorobịa pụta ndị na-egwu egwu ala maka anyị nke a ọlọla azụ ikwele ọ na-eto ụtọ ọgwụ na hụla anya azụ ya wụ isi nye kwuru na ga ndị ndo maka ha ezi ụmụntakịrị ndị mere ụgwọ Where's what did Where's what did Where's that lama? You don't have one. Yeah, I don't know. There's all the more to find. Let me come out to this side. Just stay there, so you can stay and cover it. That thing. I feel like I'm. So we're part of the cutting ribbon. We're part of it. We're part of the library now. I never although Umuagbai. Aaron, now I can't get you're getting Umuagbai. Now I'm doing this too. Yeah, and then one. See, all I am, and then going to the glory of God, and the those of us living. In the name of the Father, the Son, and the Holy Ghost. This ultra-modern hall was built and donated by Engineer and Mrs. Michael Chino Ojika in honor of our father, Pa Benjamin Mwogu Ojika, 1904 to 1994, for his modest participation in the development of Umuagbai to the glory of God. In Jesus' name. Amen. Ojika, come on, man. Yeah.
Woo! I like this dress. Any mommy hot? I wonder, let me take a picture. Take a picture of it. Wow, they even got a statue? Yeah, I'm gonna eat them over there. Good job, everybody. Good job. Good job. Over.
How do you feel? I feel great. Because I'm in the soil of the soil. Yes, yes. And this is a library? Yeah, library and Onu Hall. Oh, we saw that on the plaque. Yeah, What does it mean? Onu means where the kindreds gather. Oh, like a town hall. Like a town hall. Okay, so I saw the lights here. Yeah. And it's a disco hall. Yeah, no, it's not a disco hall. They can use it as like a, have fun too. Yeah, that is where the kindred, everybody, Yeah. you know, Chica compound, when they have meetings, deliberations, weddings, birthdays, they come here, sit down. Yeah, there's electricity. They have the electricity, they have the light,
They have the bathroom, you know there's a bathroom. Oh, there's another side right there. Yeah, yeah. I So saw they that. have an office over there too. On the other side. It's really big. Yeah. You can fit 100 people in here. No, we're gonna buy a computer. Yeah. Computer for You told me that computer. So then they'll have like the City Hall of New Brighton has a library and computers and books. yeah. So the kids can come here, grab book and read, Yeah. and start learning how to use Right, the to read. keyboard. Okay. Yeah. It's a good idea. Yeah. Good job. Huh? You want to bring the baby home? Goosey? Her stepmom and mama, they're from Umuagbai. When you work together with me to make a family tree, have you started that? I think somebody has. It's not. We have dad's father's children, but not dad's father's siblings. Yeah. That's what I've been trying to figure out. Take a picture of me. And then they're mad when their sons can't make basketball. You want a picture? I think he's actually. One more inside. Yes. Happy New Year. Happy New Year. Okay, welcome. Yes, thank you, thank you. Bolts. Wow. You know he was the #1 pick? No. Did you? You know, I could have met him. Hope come off for road now. But we should bought me out. That's my sister. Good job. Good job. He take me. Are you? Snap. Yeah, he wrote a letter and said take care of me. I didn't know it. I didn't know it. The man just drove by. Isa mo kang nandiyan. Grandma and baby. It's the baby and mama. Hello. You know, as soon as we got back, I lay down. What does your hat say? Where did you get this from? Wow. As soon as we came. Will India allow it?